Mmadụ agwụ ma nwata ma okenye onye ọbụla abịacha amaka gịnị onye
na-apụta ndị mmadụ na-amata ya ka o ji dị mkpa ka ị na-eji ife ka ndị mmadụ wee bịalụ gị ife onye akpọrọ oku jee zaa maka onye akpọrọgo ka afụrụ gị n'anya ụbọchị akara aka olugo ka ịgbalụwa ekwu n'oge elugo obodo ka ịgbalụwa ekwu n'oge elugo ụbọchị akara aka olugo ka ịgbalụwa ekwu n'oge elugo oyimo o nwere ebe bịara ije kwu n'aka wee setịza ngwa egwu n'ụwa na agbamụkwụ nwebere oge wee sapụ njebilite ọzọ otibo wee kulie wee were maịkị tinye n'ọnụ wee bido egwu obere oge ụfọdụ mmadụ na-abata n'ụlọ onye vidiyo kunie wee were vidiyo wee chefa n'iru mmadụ na-agba wee chighata azụ jesi n'ụzọ azụ ụlọ wee bata ebe a na-eme okeshọn farapụ oche o debere n'iru oche na-anazụ oche oyimụ wee n'ezi anya n'aka nne m wee bụ fana ebe fana wee na-azụ anụ ọkụkọ felisi ọkụkọ nwụsịa nkwụ wee nabadebe feche na ndị mmadụ na-aba fụrụ ọkụ oyimụ imekwa ka mmadụ nabaghị nala onwe gị n'iyi amaka gịnị ụbọchị ị ga-eme ife ndị mmadụ ga-ezo nzuzo mmadụ afụrọ na Chukwu na-afụ onye na-aghọli onwe ya sị na mmadụ ka ya na-eme jebe okeshọn ribe ego mebe ife dị mma aba agwa dị mma ụbọchị ị ga-eme ife apinjo ga-etiri gị egwu ụfọdụ na-ezute n'okeshọn banapụ ebe a na-apaki moto na-ejezi onye moto banọbịa ka a ghara ịma mgbe ba batara ka a ghara ịma mgbe ba ji wee pụ amụ ka ị na-ezonarị ka ọ na-abụ onye na-eme ife ka ị na-ezonarị malụkwa na ife zozu nzuzo mmezi ata nwanne m ọ ga-apụta ife anya apịa n'anya jebe ife gbaba mbọ ọdachi ndị mmadụ ga-abịalụ gị ife ka ịgbalụwa ekwu n'oge elugo ụbọchị akara aka olugo ka ịgbalụwa ekwu obodo kwụlataghị obodo kwụlata obodo kwụlata ka ịgbalụwa ekwu obodo kwụlataghị obodo ụbọchị kwụlata akara aka olugo ka ịgbalụwa ekwu obodo kwụlataghị maka na ụbọchị akara obodo ka ịgbalụwa ekwu n'oge elugo ụbọchị akara aka olugo ka ịgbalụwa ekwu n'oge elugo obodo ka ịgbalụwa ekwu n'oge elugo ụbọchị akara aka olugo ka ịgbalụwa ekwu n'oge ekenekene m Mike Chukwujekwu akpatu egwu n'anya ọzọ obodo niile onye ọma na Bayelsa steeti obere nwa ji dị akụ na nwa Chifu Sunday Nwammolokwu Ogbuefi eze Chinerude asụbụrụ niile Managing Director Lexus Saniye with the blessed money eze ndị Igbo na Port Harcourt niile omere onye mba omere onye ụlọ ana m akpọ gị onye ọma ekene dịrị Chief Linus Nuyama Chairman Managing Director Lico Investment Nigeria Limited omepụrụ ara ya nke izizi na New Okija niile onye ọcha Blessed Soni Chief Bantus Arazulike Nze Nwabulome n'Ọsụbụrụ onye ọma Managing Director Bantus Investment Nigeria Limited na Port Harcourt onye ọcha Blessed Soni Chief Humphrey Abajuwe Managing Director Eze Gobis Nigeria Limited Ezigbo na Lagos
Ogbuefi apụta ife adị nke mbụ na mbụ na Njọkịja niile ozuo mee onye ojii ka onye ọcha mmanwụ Ojefi Emeọgụ Odogwu Apinjo na-akpọ gị onye ọma ọ ga-adịrị gị mma enyemaka inyere nwa ogbenye n'ụwa ọ Chineke ga-abụ ụlọ gị Ojefi Emeọgụ nnukwu mmanwụ ọ ga-adịrị gị mma onye na-eje eje ka a na-ama onye na-eme eme ka a na-akọzi ya ga n'isi onye bụ na kwụla ọtọ ekene dịrị Sir Charles Anwụdiegwu Managing Director Emeko Holdings na Nigeria bụ onye ọma alias nwana ya Ezayo na n'ihe mgbọsị niile bụ onye ọma ekene dịrị Oyimama Chigozie Nwilione Managing Director Chipex Nigeria Limited Odogwu mmanwụ ọpụta ifeadị nke izizi na n'ihe ala niile President Wisdom First Club n'ihe ala headquarter ọpụta ifeadị Apinjo na-akpọ gị onye kedu maka Injinia Samson Obiojukwu isi apụ nze obi agwụ Managing Director Siworks Nigeria ezigbo ya aka m isi atụ nọ ka iji Odogwu Chineke gosi ego ya obodo ka mgbaba egwu m n'oge gbogbo ụbọchị akara aka n'ogbugbo mgbaba egwu m ihe anụ mmadụ butu agụ enwebe kiziche n'ụmụ nọ ha Odogwu ndị eji obodo dada oke mmadụ oke mmụọ agụ enwebe agụ enwebe Odogwu ọbata agụ enwebe izizi na n'ụmụ nọ ha niile